Hey, now to can just work on what? Onye ligolo sikwa tuzie hey na kwa MC Beke muni ajo so fusi ano bo segalaga mbo se melifo ina mambala kwa nyama lule MC die hey Upas dachi yaba ni me no ji no leba na kusota no bia dro momma kile mo bia lo ma kwa no mo ime MC Beke MC MC Beke ama me hey oh kile be me no ba mo fe me lo no si oh Mas Nachi. ya imani fa na kwale pete na kwa kwa biko ko won like me kile me Me fa balun. na emo kwa mbo se emelifo ina mambala Okay. na saba MC Beke bu MC eba Ay. ama mo no nya wana lo MC MC Beke omero zizu mana omero onwa no na MC Beke ahụ This is a federation for crying out loud. na afonde mada ajoya hey afonde mada ajoya hey ke bona mana yo mo bi nke biko nugudu MC Beke obonye ligola akwatuzie na ma kwa mu na gele ntị ka ngwazi unu munu nna ba da ejeze nwụkọ mmanya onye ọbụla ya agwụbazila onwe mmanya no dị nke because amara mma bakuna magide tiele mi fe na mmanya onweze onye ọbụla agwụbazila onye sigi no Onye sigi no ma ebu. this man kine megi Kira me nwa. Hey. na onwe wutebuo kenke MC nna wore ko si onye ọbụla agabala onwe bi ka akpụkọ na m ka ga nwa mmanya afọ kwere ofu mbosi kpọọ m sị m bịa ka ja nwa Owa na. Otu as. munu na akwụrọzi onweze onye na ibia Otu a. ụwa kịta Ya ngwa to wa ego. To wa ego. Onda be. obiri ba na agwa gị na ada agwa gị na onwe ba na eje na mana Ala ka ni ma ja. Ga hawo ego. onye nke akụta mu ka ibe mmeso araba kedu egwori ka m gwọrọ ma iluo na ebe na-eme anyị chọrọ ije na nke MC Beke ka egwori ka m gwọọ ma iluo dia ono o ya kara mma ka itie abụ ịma na ịbụ ndị na mba abụ ka anyị na-ala akịka ala tigodo otu mmesi wee tie ma iluo ebe a anyị kwala itie eme mmadụ asị na m etigo nke mba tie na ovusi ade movia obamle ovusi ade movia dai egwu adọrọ gị mma n'ọnụ ngwa butu no dey ọmụ mmanụ m English sef ngwa butu enu wele egwu maka sị anamu echimalaza mbode chezekwaza o make point ma chilu share atụgo ka ọgụba egwu ọ na-agụzi egwu afọ m onwe ebe nsi gabili nya na-emebiri ọ na-agụ egwu a nweta ibe mmemme araba mma agụzi egwu ọzọ bikọs nwere ka eme na ezulu egwu abịakwana m eti egwu ịchọghị itibe nice please subscribe to my YouTube channel okay more video and for more funny things thank you